Ekele gị onye nnukwu obi na mmadụ na-akpọ isi ala gị. Anyị na-akpọ isi ala gị n'ụtụtụ a n'aha Jizọs. Anyị akpọrọkwa ọzọ chi anyị otu anyị na-enweghị akụkọ. Anyị abịakwụkwọ ọzọ n'iru gị, onye nwanyị, biko na anyị papa sachaa anyị, papa hichaa anyị, mee ka ike gị jupụta n'ụlọ nsọ a n'ụtụtụ a. Na dịka ndị gị na-azọ maka okwu, onye ọbụla na-azọ maka okwu ebe ọbara Jizọs adịghị hicha ya, mee ka ike gị pụta ihe n'ime ofufe ugbu a. Papa, doro anyị nsọ, doo okwu gị nsọ, doo onyinye anyị nsọ. Ihe niile anyị ga-eme mmadụ ụbọchị tata ka esite n'ime ya wee nye ha nsọ n'otuto. Tụọ dị ka a na-akpụdebe tebụl nsọ gị nso ichedo gị na ụlọ ọbụla nke ọbara nwa gị, onye nwe anyị, ka hapụ ite amamikpe wee nye onwe anyị, kama ka anyị rite ọgwụgwọ nsọ, ka anyị rite nnwere onwe, ka anyị rite mmeri ụzọ, ka anyị rite mbuli elu, ka a zọpụta mkpụrụ obi anyị n'aha Jizọs. Lee ndị ọya, lee ndị band, lee onye otu gị ga-eji kwuo okwu. Mụ onwe m, onye nwanyị na Chineke anyị na mmadụ niile ebe a, anyị na-arụ onwe anyị tinye n'aka gị. Ga-akpọta Jizọs n'ime anyị. Ike niile anyị ga-eme ebe a n'ụbọchị taa, jikọrọ aka ọnụ ihe na-asọ gị otuto na nsọpụrụ n'aha Jizọs Kraịst, onye nwe anyị. Abụ tututu. Gaba ndị aeroplane, site n'ije ọkụ. No, ma. Gaba ndị agha Kraịst dịka n'ije ọgụ. Obe Jizọs.